kpọọ ụmụnne gị ka eji agba ashawo. Ị na-achọ ndị na-agbara gị ashawo. Yes. Mụnwa bụ Mr. Mbonu. Mr. Mbonu. Ndọcha na-akpọ m Mbonu. Ndọcha na-akpọ m Mbonu. So mụnwa na-akpọpụ mmadụ obodo oyibo. So to akịta nọ na I decide go na mmemme unu ọkwefọ gị. Ị ga-change family unu. Just mkpọpụ unu na ana m akpọje mmadụ Ghana. Ana m akpọje Indonesia. Ana m akpọje India. Onwekwa ihe alụ tọsọ obere ihe ka ihe alụ ebe na restaurant. Ị na-ere nri. Tọsị tinyere mmadụ nri onye aricha ịkpọrọ afere. That's all. And I owe $2,000 every month. Yes. Come on, Mr. Mbono. Wow. How about many people? You go more than 2 of them guests. Hey. Is there anything that you need from us? Is it just to take us? Nothing. Just we work in restaurant just to put food in people. That's all. Wow. This is a nice opportunity. I will do it. I love this. Please don't be angry. When are we going? Here is God. If you are ready now, I will process your paper just before next month. All of us will go. Charlie boy, now I'm too much. Yes, I'm ready. That is what I'm talking about. Hey, Napoleon Lincoln, Jesus. I can't wait. I love your zeal. Akwa choku na de baba o. Jesus. There is God. Hey. Kpọọ ụmụnne gị ka eji agba ashawo. Ị na-achọ ndị na-agbara gị ashawo. This guy I call him Mohammed Olencho ipo do 1 2 3 4 5. Ah, Chineke makwa ego m dị ya. Nweta this guy mmegbu.